egwu dị ya abalị ọma nụ ụmụnnọkọ asụsụ Igbo ndị anyị ji eme ọnụ. Obike Anịda abịakwala ọzọ n'ụbọchị nke tata. Onye nọ nso bịa pụtanụ n'ọgbọ na oge erugo. Egwu dị ya achọghị m ka akọrọ mmadụ akọrọ. Kedu ife ọkụ asị adịo elu atụgbọla m ama ndị a na-eze otu a ọkụ asị adịo ego atụgbọla m ama ndị a na-eze onye ka mmadụ ga-achazilo ụwa dịkwa egwu. Onye nya n'ụwa na-enwe mmekọ ọdọ onye akpachara anya maka netu ụmụ ụwa si adị n'anya ọ bụrụ ịma na ụmụ ụwa na-amasị ma n'elu arụ emesịa ebe bụrụ sọ njọ n'ime arụ akwụkwọ niile bụrụzie sọ n'ime ọgwụ ukwu m oge iwe onye izi asa anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma abalị ọma ọgọwa ọgọlistik ọgọ maka gị ka m ji wee kekwa akpa m bulite akpa m kekwa kwụrụ ya n'azụ mma eji wee bịa Nnewi ọgụgụ ọgọ ọ maka gị nne udo gburugburu ezinne kwesịrị ntụkwasị obi ka ịbụ nwaanyị eji eje mba. Afụrụ m gị nnọọ afụrụ m gị mụ anya amaghị m emu anya mana mụ na onwe m amụ m. Biko mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku ugbu a. Anyị si n'ụlọ ọrụ Ekwedasị Ike wee mmabata si ha onye nọ n'ụra kpọọ nwa gị nwaanyị bụ Ada dị ọra mma onye nkụzi m ya buru ụtalị ya bịawa ebe a na ọwụsọ nsọ ịpịa ụtalị ka ọ ma anya ya ịpịawa m ike ka ọ ma anya ya gba ya tụọ dan na anyị nọ n'ọgbọ. Kedu ife ana m ege abalị ọma nwaanyị ọma nwaanyị eji eje mba ka iburukwa echi etere ụgbọ etere azụ. Mee ka ndị ọzọ mara na ụmụnnọkọ asụsụ Igbo abịaghị igwu egwuregwu. Anyị nwere ebu nwee mpụ. Anyị bịara ime ka ụwa nụrụ mara ihe anyị na-eme. Egwu dị ya toyi ya kpachara anya ya gwa Ada dị ọla mma ya pụta ya were ụtarị ya pụta ya bịa ọzọ dị ka ibe gwa ya na izuụka na-abịa abịa ajụjụ ahụ m na-ada ajụwa na unu si na ajụjụ ndị 18 something ka m na-ada ajụwa si ya buru akwụkwọ ya bịa nke ha jụrụ na nnukwu nnọkọ na-asụ Igbo BB ya buru ya ajụjụ ahụ niile m ga-asachicha n'ụbọchị izuụka na-abịa abịa. Ihe niile ha jụrụ unu asata nweghị ihe nke satara na emechi unu asị m na unu bụ ndị Igbo. Hapụ nkala kwesịrị na aza saa
ihe saa na-atọ ya n'ụwa ngala kwụsị enweghị ọzọ pasa naanị sọnsọ saa ọkụ wasị adịo ebe ụwa tụgbuola m ama ndị a na-eze kedu ife a ga-egbudiri ha ewu dị sef tupu ha abịa elo m ọ na-apụtakwado okwu dịzielu nna olise bụrụwa n'ezi uche ịnụ sọ nke ka anyị na-echekwube nna odogwu Boniface Emenike nwanne mmadụ nnọọ lekwa eze ya ọkụ anyị eze ya ọkụ ana m ekene ị na-anụkwa olu anyị eze ya ọkụ ana m ekene Angel Onyi ịwụdachi nnọọ nwaanyị ọma abalị ọma mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku ugbu a Boniface Emenike nwanne mmadụ iwu odogwu nnọọ n'ọgbakọ nke ụbọchị nke tata Straga Ozioma Doris Ozioma Doris afọrọ gị lụa ma ego unu mma abalị ọma nụ Joy Collins Asọma nnọọ nwaanyị ọma nnọọ ka ebe ka bụbụ m ọnụkwa chinchin ọgụ ukwu m ọgọ m na Abuja Doris Ben na nwaanyị ọma nnọọ nwaanyị ọma biko kpọrọ m Julie Silva nwunye m na Abuja si ya biko na di ya nọkwa n'ikuku ya pụta Oziọma nke tata bụ maka ya ama nwa nwaanyị ụmụuchu nnọọ nwaanyị ọma afọrọ nke nna anụ ya ogbenye ochekwubeze Olisa ị na-anụ ya kedu onye ga-agwado m onye kụrụ egwu a kedu onye ga-ebu ụzọ gwa m onye kụrụ egwu a onye bụ ụzọ gwa m onye kụrụ egwu a ga-erite ihe ekwentị n'ahịa na m gwanụ m onye kụrụ egwu a unu na-anụ ya egwu dị ya onye nkụzi m nọ n'ọgbọ ada dị ọra mma nwaanyị ụtalị afụrụ m unu na-atụ n'ụdọ onye kụrụ egwu a ajụjụ izizi m na-ajụ unu onye kụrụ egwu a onye kụrụ egwu a na-akpọ kịta unu anụ olu ya na-egbughị oge unu afa mbụ ka bụkwa onye ahụ unu ma Maazị Obika na-edo ọnwa na nnọkọ asụsụ Igbo ezi afa ka ego n'obodo nke ya ogene nnọkọ asụsụ Igbo unu na-ekwukwere ya m na-akene unu ebe ka unu si anụ unu anyị n'ụbọchị nke tata unu si na ụlọ ekwedasị ike were na-anụ ya n'okpuru na-asụ Igbo Media TV ka anyị si were na-ewetara unu ihe ndị a n'ụlọ ekwedasị ike n'okpuru na-asụ Igbo TV ka anyị si na-ewetara unu ya unu mechaa unu echefukwana na anyị nwere ebe a na-akpọ Facebook nnọkọ asụsụ Igbo na Facebook iru ebe ahụ pinye nnọkọ asụsụ Igbo tupu ị na-apịnyecha ya ọpụtago iru ebe ahụ ị ga-afụ ihe ndị niile anyị megasịrị eme igere ntị mara agwara m unu onye kụrụ egwu a nweghị n'ime unu na-asata ya unu niile etiri lenụ onye asị na ọ bụ Leslawasin chee ka m tigwe ọzọ ka ị na-anụ ọ bụrụ a na-ekwu ọzọ ị na-eme ọzọ na-ege ya Boniface ịdanyụrụ ya anya na-ekwu onye nwere bụ ụzọ ọgọ nwaanyị si n'Osita Osadebe ịfụkwara na echekwa m n'uwu ndị Igbo lee n'ebe m nọ were na-agwụ achị kụziri unu Igbo unu bi ebi n'ala Igbo lee Igbo unu tiri eti ka ego ndị Malawi dịka m si ekwu enweghị ọzọ anyị ji wee bịa n'ụbọchị nke tata na-abụghọ asa m nọrọ ọfụma kedu maka bọbọ m ka o mere kedere m ya biko onye ọbụla nọ n'ikuku ugbu a biko meenụ ka ndị ọzọ wee mara na ụmụ nnọkọ asụsụ Igbo ya bụ Maazị Obika nke ụlọọrụ ekwedasị ike nọ n'ikuku ugbu a
ka ọzọ chọrọ ime ka unu mara bụ eji m ajụjụ wee bịa na ajụjụ a m ga-ajụ n'ụbọchị nke taa dịka m si na-akọwa ya gaa nke ọ bụla ị chọrọ gaa n'okpuru ya ọ bụrụ na emesịa ndị ọzọ ga-agụkwa ihe i dere ka e were chọpụta nke bụ eziokwu na ya gaa n'okpuru ya wee dee ihe ọbụla i chere na ọ ga-abụ mgbe ọbụla m ji wee kwu ya gịnị ka m ji wee bịa n'ụbọchị nke taa ajụjụ atọ ka m ji wee bịa eji m ajụjụ abụọ ofu bụ ntụziaka nke mbụ bụ kedu uru iwe ọkụ bara iwe ọkụ o nwere uru ya ọ ka nkụ ka ọ bụ ọghọm ka nkụ n'ime ya dịka m si ekwu ya n'ụbọchị nke taa gaa n'okpuru ya mee ka ndị mmadụ mata ihe bụ ebumnuche gị ka kwuo uche gị dee ya n'okpuru ihe a emechakwa anyị ga-agụ ya onwekwe nke anyị ga-asa gị anyị ga-asa gị didi nwaanyị ọma ana m ekele gị ịnọ Republic of Ebonyi were ekele afụrụ m gị ị na-eri ngwọrị na-emere sọsọ enjoyment biko gwa na onye isi ọkanga na anyị nọ n'ikuku ugbu a ọgọ nwaanyị si na ọsa wọrịọ ịnụnụ leenụ ka eji egwu gị were enye onye ọzọ eji egwu onye ọzọ were enye gị dịka m na-ekwu lekwa ajụjụ izizi m bụ ụzọ wee jụ m ga-akọkwara unu dịka m si wee mụta kedu uru iwe ọkụ bara iwe ọkụ kedu uru ọ bara kọwaa ya detuo ya ịchọ ide akwụkwọ 10 detuo ya n'okpuru ebe a kedu uru ọ bara uru ya ọkọghọm ya were eje mba iwe ọkụ ka anyị na-ekwu okwu ya kedu uru ọ bara n'ime mmadụ ọzọ dịka ibe ya wee bụrụ nwoke na nwaanyị kedu onye ka ewe iwe ọkụ nwoke na nwaanyị kedu onye ka ewe iwe ọkụ dịka m si ekwu aka mbụkọ maazị Obika na-edo onye unu ma anya nwa na nnọkọ asụsụ Igbo ezi afọ aka ego nke izizi ogene na-asụ Igbo ana m eme ka unu mata n'ụbọchị nke tata anyị ga na-agazi dijitalụ ma ndị ọjọọ chọrọ ya ma ha achọghị ya anyị ga-agazi dijitalụ mee ka ndị ọzọ mara ajụjụ izizi m bụ ụzọ wee jụ kedu uru pampam asị m gị egwu a na-emebi m isi na-aṅa m ntị na-awụ nwa afọ Igbo mana unu nwa ndị nọ ebe niile na-achọghị ịma ya na-eme ajụjụ nke izizi m bụ ụzọ wee jụ gịnị kedu uru iwe ọkụ bara gaa n'okpuru ebe ahụ wee dere ihe bụ ebumnuche gị ihe ị chere na ọ bụ ya ọ bụrụ na iwe ọkụ amaka biko detuo ya ọkwa na ọ jọrọ njọ ịgwa anyị ihe mere o ji dị njọ gwa anyị uru ya ịgwa anyị ọghọm ya ya ka anyị chọrọ ime ka anyị wee mụtakwa Amaka Ikechukwu nwaanyị ọma afụrụ m gị nnọọ nwaanyị orumba ibe m nnọọ Chukwu gozie ego ụtụtụ ehihie n'abalị ana m asịkwa ọzọ dịka ibe ya wee bụrụ gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha ajụjụ nke abụọ na-edetu ya gịnị kpatara ụfọdụ m ga-akọwachakwa ihe ndị a n'uche m dịka m si wee mụta gịnị kpatara ụfọdụ ejighị adị ọcha ma nwoke ma nwaanyị ma agbọghọ ma agadi gịnị kpatara ụmụ nwaanyị anyị ejighị adị ọcha n'ime ọcha m na-ekwu okwu ya bụrụ nke ọcha nke ime mkpụrụ obi abịa ana m ekwu okwu ọcha nke elu ahụ physical appearance gịnị mere ejighị edebe ya ọcha ma nwoke ma nwaanyị anyị ga-arụta ya aka n'ụbọchị nke tata nwaanyị ọma ịnọ na-egoli Desire Henry gị ka m na-agwa onye ọbụla batara n'ikuku ugbu a mee ka ndị ọzọ wee mara kpọọ ha tiwe mkpu na-eti mkpu ama m mmadụ ole uju ọgọ nwaanyị kpọtara ebe a so ihe ka m na-ekwu ugbu a nke abụọ bụ bụrụ gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha gịnị kpatara ụfọdụ ejighị adị ọcha ọ ya bụ ajụjụ anyị gịnị kpatara ụfọdụ ejighị adị ọcha nke atọ wee bụrụ nke a bụ okwu ndụmọdụ hapụ okwu gbaba mbọ hapụ oke asịrị gbaba mbọ hapụ ịdọgasị ihe na-enweghị isi gbaba mbọ
ihe a dị ụzọ okwu atọ m wepụtara ebe a. Nke ịbụọ bụ ajụjụ, nke ọzọ bụ ndụmọdụ, nke a ga-abụ nke ikpeazụ. Kedu uru iwe ọkụ bara? Ngwa ka m kwuo onu. Dọchizi nwaanyị ọma, nwaanyị ọma, ọkwa na nwaanyị ji keeki were akpọ ụbọ. Ana m ekele gị nwaanyị ọma, Dochi Oluchi Ifeanyị Chukwu. Ana m asị m Chukwu gọzie gị, gị nwa onye na-anọnyere anyị n'ikuku n'ụbọchị nke taata. Chukwu gọzie gị. Nwe ihe ọzọ anyị ji wee bịa n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewetara unu ihe ndị a. Amaka Precious ọnwụ alụ, Chukwu gọzie gị. Nnọọ nwaanyị ọma, anyị na-ekenekwa gị. Afọ mbụ Maazị Obika Obika na-edo. Na nnọkọ asụsụ Igbo ka anyị si na-ewetara unu ihe ndị a. Nnọkọ na-asụ Igbo TV n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na akụrụ unu ekwe ndị a niile. Afọ mbụ ka bụkwa onye ahụ unu ma. Ajụjụ m izizi wee bụrụ, kedu uru iwe ọkụ bara? Nke ịbụọ, gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha? Nke atọ wee bụrụ, hapụ oke okwu, hapụ ekwurekwu, gbaba mbọ. Ngwa ka anyị buru ụzọ wee tụsaa ya na nke mbụ, kedu uru iwe ọkụ bara? Nwanne m, isi m kwuo uche nke m ka m na-ekwu. Onye pụta dịka m si ekwu ịpụta, gaa n'okpuru edemede a wee gwa anyị ihe ị chere n'ụzọ ajụjụ atọ a. Gịnị bụ uru iwe ọkụ bara? Kedu uru ọ bara? Uru ya ọghọm ọkụ uru ya? Gaa n'okpuru edemede ebe anyị na-enene ugbu a, deere anyị ihe ị chere. Onye ọzọ pụtakwa ọgụrụ. Ọ ya bụ mmụta erika. Ịmụrụ ma mụrụ, anyị ewere na-aga n'ihu. Azubiking odogwu ka ịbụ, nnọọ nwoke ọma, akpụ nwa ka ịbụ. Ịgbara anyị ọsọ tegokwa, mana amaka ọjọ na mmadụ na ya. Ana m asị Chukwu gọzie gị. Dịka m si ekwu, gaa n'okpuru ya deela anyị ihe ikwu. Biko ọzọ dịka ibe ya, biko ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ maka mụnwa amụ m, unu na-anụ. Ọ bụrụ na ịmụ anya, nọrọ n'ebe a. Ọkwa na ịmụ ha anya, si ebe a gbawa ụzọ. Anyị achọghị onye na-amụ ha anya. Ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ na ịmụ ha anya, nwanne amụ m. Kedu uru iwe ọkụ bara? Gaa n'okpuru ebe ahụ, detuo ya, anyị pụta, anyị agụọ ya. Onwe ihe anyị ga-asa gị, anyị ga-asa gị ya. Nke ịbụọ bụ, gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha? Nke ahụ anyị ga-elebakwa ya anya. Nke atọ wee bụrụ okwu ndụmọdụ, hapụ okwu, gbaba mbọ. Ụmụ nwaanyị, ụmụ nwoke, ụmụ okorobịa, hapụ na ogologo okwu, gbaba mbọ. Ka anyị wee tụsa nke mbụ. N'uche m, ana m asị iwe ọkụ enweghị uru. Irute nkobo n'ego Naijiria enweghị uru ọ bara. Iwe ọkụ bụ ihe na-eme mmadụ, ọ na-etisa obodo. Ọ ga-eme gị ime ihe ị chọghị ime. Dịka m si agwa gị, ọ ga-eme gị ime ihe ị chọghị ime. Iwe ọkụ adịghị mma n'ụwa, ọ dịghị mma iji ntị na-anụ ya. Ya mere m ji agwa onye na onye ọbụla, ma nwoke ma nwaanyị, o nweghị uru ọbụla ọ dị. Ngwa ṅaa ntị ugbu a. Mgbe anyị pere mpe, mụ na ụmụnne m a na-akọ eri. Ụmụnne n'unu, ụmụ nwaanyị unu, maka unu enye sobe ọnụ unu, olie unu na ndụ. Onye sobe ọnụ unu ebe ọnụ unu, lie unu na ndụ. Mana anyị mana ebe sọsọ ebe a ka ike unu dị. Gịnị ka m na-ekwu maka ya? Mụ na nwanne m nwaanyị, otu a ka o si na-apịrịtị o wee ruo ofu ụbọchị, tụtụrụ ihe mango na ọma omenka. Anọkwa m ebe m nọ, iwe wee bịa, m wee tụtụrụ mango. Ọ mara m n'isi, na-ekwu isi. Ntụtụkwara mango ahụ otu ahụ o si wee makwa m ya, wee fụfuo nwanne m nwaanyị. Ọ bụrụ na o nwetara ya ebe a, nwanne m nwaanyị wee tọgbọrọ. Ihe na-agwa unu eziokwu, Chukwu bi n'eluigwe ma. Nwanne m nwaanyị wee tọgbọrọ. Nne m diere m tie ya ihe maka na o tego si kparịwa, ma atọrọ m ya na ọ naghị enye m ugwu. Nne m tụgharịa wee sị na m egbuoro ya nwa, mgbafuo. Gịnị ka m na-achọ ịkọrọ unu? Ada m akọrọ unu ihe mụ na nwanne m jere, mana ana m akọrọ unu ihe iwe ọkụ mere site kemgbe ahụ. Ihe m na-agwa gị, mgbe elu ala ọsa, mgbe anyị ka na-eyi sọnsọ pantị akpagharị, rukwe tata emetụbeghị m nwaanyị aka maka na enye sowo n'unu, egbu unu na nwụọ. Gịnị ka m na-akọwa? Ọ wee bụrụ ihe iwe ọkụ na-agụ. Ejitewu m onwe m. Mgbe emechaziri akụkọ nke ahụ wee gaa, mgbe m na-etonite, nna m wee na-akọwara m ihe iwe ọkụ na-eme. Iwe ọkụ na-eme ịmụọ ụlọ gị ọkụ.
o nwere ofu enyi m nwaanyị enyi m nke m maka na ihe m ji ekwu ya bụ nke m nwa ma anya ya ka m ga na-agwa gị nke m nwa ma anya ya na nke m fugoro ka m ga na-ekwu na ya amaghị m nke onye ọzọ amaghị m ka onye si eme ụmụ nwaanyị karịa nọ na-anụ maka na iwe ọkụ unu na-emebi ihe nwoke nwere ike ijitetu n'onwe ya mana ụnụ ụmụ nwaanyị unu nwere ike iwe were fonu kụọ n'ala oyi nwaanyị mgbe nwa na-eko nke ya bụ iwe wee ya nwere ike ụtụtụ fonu o ji ogoro ngala ọnụ were tie ya n'ala zorie ya emechakwa obewe akwa gwara m uru ọ bara kedu uru ọ bara na ị ga-ekwu maka iwe gị bụ onye na-ewe onwe onye na-enweghị iwe n'ụwa mana kpanakatụ obere ka e were kpachie na anyị ma na ị na-ewe iwe onwe onye na-anaghị iwe onye ọbụla ịkpatụrụ aka ebe ọjọọ ọ ga-ewesa gị iwe mana tupu ị na-ewe iwe ọ ya mere nwoke ji kara nwaanyị mma tupu ị na-ewe iwe chee echiche ọfụma tupu ị chọọ ime ihe chee echiche ọfụma chee echiche nke ọma mara uru ọ ga-abara kedu uru ya na ọghọm ya onye ọbụla si na iwe ọkụ amagbu onwe ya nwanne ya kwara li na-esoghị m ya gị bụ onye na-abịa ugbu a ana m asị gị daalụ Amaka Precious ọnwa alụ ana m asị gị Chukwu gozie gị dịka anyị si ekwu gaa n'okpuru edemede anyị gwa anyị ihe ị chere na ya bụ iwe ọkụ ị bụrụ onye na-ewe iwe ọkụ kedu uru ọ bara gị na ihe niile ịkpara na ihe niile iji iwe were mee o nwere ka isi wee nweta uru n'ime ya ka ọ bụ ọghọm detuo ya ka ndị ọzọ were mata ka a na-akụziri nwa enweghị nne ihe nwa nwere nne ihe ka nwa enweghị nne na-amụtakwa n'uche nke m iwe oke enweghị ihe uru ọbụla dị na ya gị bụ onye na-apụta ugbu a gaa n'okpuru edemede kọrọ anyị ihe ị chere ya bụ iwe ọkụ ga-adabara gị ọ dị mma kedu uru ọ bara mmadụ iwe iwe ọkụ nwere uru nọ na ya mee ka anyị mara okwenụ uru nọ na ya mekwe ka anyị mara ka efu anyị ga-ama anyị pụtakwa anyị ga-ama ya ka nke a na-aga nke ịbụọ wee bụrụ gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha gwaka ngwa unu nke bụ eziokwu ma nwoke ma nwaanyị ịbụrụ nwaanyị nwa agbọghọ ka m tiegodo nwa agbọghọ anaghị alaiki nwoke ọbụla na-anaghị adị ọcha ụmụ nwoke gee ntị ụmụ nwaanyị ana m abịakwara uru ị ga-eyi bọksa gị izu ụka abụọ ofu izu ụka mkpụrụ ụbọchị atọ ịka yi ofu bọksa n'ime na ọsịsọ niile gbara gị ije ọrụ ịbata pum yikwasa nwanne kwarịkwata dịkwa na ije ofu izu ụka ịka yi ofu bọksa izu ụka na-aba hapụkwa gị ịka yi ya dịka ndị ala ihe ndị obodo eni ndị ofe dịka ndị ala ihe ndị ofe ya ka m na-agwa gị ugbu a ma nwoke ma nwaanyị anyị na-ekwu okwu ya echee na egwuregwu ụmụ nwoke ka m na-agwagodo biko dịka m si ekwu ana m ekwu nke bụ uche m dịka m si wee hụ onwe ihe na-asọ m oyi na ndụ m ụmụ nwoke ọ bụrụ naanị nwaanyị na-akpụ ajị mkpabụ nwoke na-akpụkwa ajị mkpabụ maka na iwe nie ya enu ebe ahụ adịghị eku ma ebe ahụ ị hụrụ akpachiri akpachi ikuku anaghị abakewe ya mana mgbe ọ na ikuku ji wee imepe ya otu a ihe si ya apụta ga-egbu azụ nọ na mmiri ụmụ nwoke karịa nnọọ a na-akpụ ya akpụ a na-adị ọcha ịgbakọ ọ bụrụ na ọ na-agalakwa n'ọnụ mgbe ụfọdụ aga n'uche nna odo nwaanyị ọma nnọọ nwaanyị ndị eke o ji biri Ada Nnewi Ada Nnedo ana m afụ gị nnọọ nwaanyị ọma anyị na-ekwu okwu gbasara maka kedu uru iwe ọkụ bara ọ bụrụ na ị bụ onye nọ n'ikuku ugbu a gaa n'okpuru edemede a wee deere anyị ihe ị chere ọbara nwere uru dị na iwe ọkụ ka o nwere ọghọm gaa n'okpuru ebe ahụ deere ya anyị ka ndị ọzọ gụrụ ha mụtakwa ana m ayọ gị ana m asịkwa nke ịbụọ bụ gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha n'ọnọdụ ụmụ nwoke ka nka na ugbu a ụmụ nwoke ọbụla na-anaghị akpụ mkpa abụ ya akpụ
nwanne nwoke ahụ mụ na onwe m mụ na ya agaghị eyikodo akwa. M ga-eleru gị anya tupu mụ na gaa na-akọ akụkọ ịdị mma yiko akwa. Ịdị ọcha ka anyị na-ekwu okwu ya. Ụfọdụ adaghị ata atụ. Ịta atụ nwere n'ụdị n'ụdị. Ụfọdụ nwere ike tachịcha atịcha na echicha eze. Kedu maka ire gị? Kedu maka ire gị? Kedu maka ire gị? Unu makwa na a na-asa ire asa. Ise eze gị ihe niile adị ọcha. Awụzie nwa Ọgọchukwu nọọ nwaanyị ọma ihe ị na-achọ n'okwutu ekeghị ya. Biko ana m ayọ gị bụ onye na-anọ ugbu a dịga n'okpuru edemede deere anyị ihe ị chere gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. Elele mmadụ anya n'ihu. Ụmụ nwoke gị ka unu ka nka na-agwa nke ụbọchị nke taata, gbaanụ mbọ na-adị ọcha. Na ụmụ nwaanyị mgbe ụfọdụ na-agba n'iro abụkwana m, ọ bụrụ na ị mara m ọfụma abụ m eze ụmụ nwaanyị. Ana m adị ngọzi n'etiti Igbo niile. Eze Solomon, ndị nke maara m ọfụma, eze Solomon. Mgbe ụfọdụ ana m akpachapụ anya ajụ ụmụ nwaanyị ajụjụ dị iche iche. Ha na-akọkwara m ụfọdụ ndị na-agba n'ezi ga-akọrọ gị ụfọdụ ihe ụfọdụ ji agba n'ezi. Ịgba n'ezi adịkwaghị mma, mana o nwere mgbe ụfọdụ kwa ihe na-eme ede ọba enwe. Ọ dị ụzọ ihe kacha nkụ. Ụfọdụ si I cannot stand that man which armpit smells. Oyibo ka ha sụrụ ya. Ma gbakọọ na ya gị bụ nwoke, lee n'anya ọfụma. Nwaanyị ọma, ọcha okwu m, nnọọ nwaanyị ọma. Gị bụ nwoke leruo anya ọfụma. Kedu ebe ahụ mee asị gị na ị ga-adị ọcha ebe niile, mana gbalịa. Nwoke na-anaghị mba aka ya na ga-adị ka nke agụ. Ada ebe ya ebe ọ dị ka nke agụ. Mgbe ọ na-ata ya n'ọnụ ka ọ tachapụ. Ebee ka ihe eji ebe mba aka dị nke ndị iti kpọrọ n'ekota? Mmeghazie ya ọfụma nụnụ. Unu makwa na nwoke na-adị ọcha. Isi ya na-emekwa na isi a na-emezi ya ọfụma. Ụmụ nwoke unu ka m na-ekwu, unu ma na isi a na-emezikwu dị ọfụma. Ọ bụrụ na ọ na-agala ọnụ ụfọdụ amaghọ. Gị bụ onye na-abịa ugbu a, anyị na ụzọ ajụjụ ole na ole ka anyị ji wee bịa na ajụjụ abụọ n'ofu ndụmọdụ. Ana m asị kedu uru ajụjụ nke izizi bụ kedu uru iwe ọkụ bara? Gaa n'okpuru edemede gwa anyị ihe ị chere na ya bụ iwe ọkụ bara, uru ọ bara. Gaa n'okpuru edemede a mee ka anyị mara uru ọ bara. Ana m ayọ gị maka Moro Chess onye ukwu. Daalụ, ana m afụ gị. Odogwu ka ịbụ nnọọ odogwu ọma. Ana m ayọ nwoke ọbụla biko kaba na ahụ na-asaghị unu yi n'ime. Unu ga-eyi ofu bọksa ofu izu ụka bụ gịnị ka unu n'ukwu na-eme? Kedu ihe ị na-ha anyụ mamịrị? Unu anaghị anyụ mamịrị. Ụmụ nwoke ka m na-ajụ biko enyocha mamịrị efe ya kpakakpakaba tiechikwa ya azụ ọ na-agụsịsịkwu. Ejechicha lọta ọrụ ihe niile ị lọtara ọrụ ọ ka nọrọ gị n'ukwu. Ofu ụbọchị ọ nọrọ gị n'ukwu, ụbọchị abụọ ọ nọrọ gị n'ukwu, abalị atọ ọ ka nọrọkwa gị n'ukwu, nke anọ nke ofu izu ụka. Nke a ọnwụ. Dịka m si ekwu na mbụ, ịkpọ abụ si kpụọ ya, were ihe hazie ya ọfụma, mee ka ọ dị ire, mee ka ọ dị mma ile anya. Gị na nwaanyị kwụrụ, ị na-ekwu okwu na ebube. Ị na-achụta nwaanyị ọkụ ya. Ị na-ekwu okwu na ebube. Gị hụkwana nwoke ọzọ dịka ibe ya ọnụ isi. Mgbe ụfọdụ a sị na ya na-ebu ya eziokwu amaghị m. O nwere ike ọ bụrụ ọrịa, mana gbaa mbọ. Ọ na-akọ mmadụ ọnụ. Gbaa mbọ hụ na ị dị ọcha n'ụdị nke gị, nke iji bụrụ mmadụ. Hazie onwe gị ahazie dịka nwoke. Ị na-agwa nwaanyị okwu, ụmụ nwaanyị ha nwekwara n'ihe ebe ahụ. Mgbe ụfọdụ ị na-agwa ha okwu, ha na-ele gị. Atọ bụ ịdị ọcha nke iyi ihe n'ahụ. Iyi akwa n'ahụ. Mgbe m na-ekwu okwu iyi akwa n'ahụ, gaa na Asụwani.
ị gaa na Aswani Bend and Select mgbe m nọ na Lagos ihe m na-agwa gị otu aka m si eme nke m ị gaa na Bend and Select na Aswani Market iruo ịghọta ya oke ọkịrịka ọ bụghị iwu na ị ga-eyi Gucci ihe matara wụ ka isi wee yie ya ọ na-ebunite ebube gị ụfọdụ hụ gasị na I love that I like as that guy take dress I do like him otu a ka o si adị ịkụọ ya urugodo na ọjinko China iyie ya tomati otu a onye ahụ gị ọ mara na ọ mmadụ na-aga ọwụhụ mfụ ụmụ nwoke unu ka nwegodo nke a ọ bụghị na iwu na ị ga-aga igo Gucci ọ bụghị na iwu na ị ga-aga igo Versace ị ga-aga igo Emperor Roma ị ga-aga igo Giorgio Armani ọwụghị iwu na ị ga-aga igo ya goro nke ego gị ruru nke obere ego ọwụghị ego na ahụ igoro ịmakwa na ọ nwere onye nwere ike iyi sọsọ naanị slippers hazie ya ọfụma yiri slippers ya nwere ka ọ ga-esi slippers nkịtị agụ gị nwa onye yi Gucci original one igoro ebe 900 euro iyi n'ahụ iyi n'ụkwụ ị na-eme admaya ị na-elele onye yi ihe 1000 naira n'ụkwụ ị na-elele ya anya nna ka onye a si yiri ya ọ ya ka a na-akpọ ịdị ọcha ịhazi onwe gị ọfụma ọ bụghị iyiri white iyikwasa ya kedu kọlọ ọzọ off color ọ bụghị black ga-aga ihe niile ị chọrọ nonsense ikwasa ya na eziokwu na ụmụ nwoke anyị anaghị achụ nke ahụ mana nwoke kwesịrị ịdịkwa n'ọcha ụmụ nwoke kwesịrị ịdị ọcha nwaanyị ọma ana m ekele gị Chika Joy nnọọ nwaanyị ọma nwaanyị otu ana m ekele aka m nọ n'elu okwu anyị n'ụbọchị nke taa dị ụzọ ajụjụ abụọ na ofu ndụmọdụ nke mbụ bụ kedu uru iwe ọkụ bara bịa n'okpuru edemede a detuo ya ka ndị ọzọ wee mata onwekwena ụmụ ihe gbasara ihe ịgabigagoro na iwe ọkụ maọbụ nke ị hụrụ n'anya na nke ndị agbata obi gị maọbụ nke ị hụrụ ebe ndị ọzọ nọ maọbụ nke gị na onwe gị megoro gwa anyị dee ya n'okpuru ya ka ndị ọzọ wee mụta kedu uru iwe ọkụ bara ya bụ ajụjụ izi nke ịbụọ bụ gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha ihe a bụ ajụjụ abụọ anyị ji nke atọ abụghị ya nke atọ wee bụrụ hapụ okwu gbaba mbọ ihe ndị a niile bụ ihe anyị ji webe ihe atọ a ka anyị na-emetụgasị aka anọ m na ebe ụmụ nwoke nọ ana m agwa ha ka ha ga-esi wee na-asa ma bọksas ha na-akpọ akpụ abụ ha na-ahazi onwe ha ma fụọ ọnụ ha otu ọbụla o si na-ede osogoro ihe ọsọrọ ya jọọ na njọ rezobledi ka dịkwa na ọ gala ọnụ iwere hazie ya ọfụma iwee dịka ibe gị bụ onye na-emezikwana ihe ndị nke na-eme biznes ị nwere ike imezi isi gị ọfụma ọ bụghị asị gị ga-eme pamin ka ndị na-eme pamin mba hazie ya ọfụma enwere ụdị isi ga-eme gị ịkọ ọkụ n'isi nkụ agaghị na-apụta na ya ihe ndị a niile bụ ihe ị kwesịrị ịma ọ bụghị naanị iwere ego gbaa n'akpa ị ga taa nkwobi rie rijuo ebe taa nkwobi were biya mee ga afọ ga-ahara ka nke nwaanyị dị ime ejima asaa ọ bụ nsọ ya bụ ịdị ọcha nripụta arụ ọ na-eripụta arụ ihu onye na-eripụta ahụ okwu ebe a onye riri nri agbọchacha ihe niile oriri nwanne m paki ofu ebe ga-asa ahụ si m na ị gara ọrụ ike adịghị m ịmagoro n'elu bedi ụmụ nwaanyị na-erikwenụ nsị mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-eri nsị kedu nwaanyị ịmagoro nwere ike iyi gafete ụja ka ịmagoro nwunye gị elu ịsabeghị ahụ ịtakwu ha atụ mgbede na a na-ata ejechicha ọrụ bata atụ mgbede unu amakwughị ya na obi ọkwa ya onye ejechicha bata ọta atụ mgbede ịta ofu ọnụ ahụ iji wee ṅụcha ma mmanya tachicha ihe niile ahụ gwọtọ ndị n'ire gị ịlọta ozugbo ịmagoro na irie ịsapụbe kpaka ma ọbụla ịsapụkwe ha ahụ ga na-esipụ ịmagoro nwunye gị enu ọ na-aga nzuzo ọwụ na nwaanyị jụkwa ịtụtụrụ ụra mawa ya esi m na ọra ite gị ọwara na-agbanụ ị gaghị eji wee sa nwa ahụ taa atụ dị ọcha ụfọdụ ụmụ nwoke unu tiri eti ka ego ndị Kongo unu tiri eti onweghị eji unu eme ọzọ dịka ibe ya wee bụrụ ụmụ nwanyị
ụmụ nwoke nke unu agago gị bụ onye na-abịa ugbu a ana m asị gị Ugochukwu Anyanwụ Ugochukwu Anyanwụ nwaanyị ọma ana m afụ gị nnọọ asị m tata na ọnụma na-ada esi ụmụ mgbe ụfọdụ mfụ onye niile ihe ụfọdụ ohụrụ m na-ekwu abụghị na ọ ka m kwuerie ma ọ bụ ka m too ofu ndị hapụ ofu ndị kama na ihe m ji ekwube ya wo o kwesịrị ka anyị na-amụtagasị ihe ọ bụghị naanị ịnọ na-achị nke ị na-achị ka ị na-agwa onye nọ gị n'akụkụ ka ọ hazie onwe ya anyị na-ekwu okwu kịta anyị nọ n'okwu je gị nwaanyị na-abịa ugbu a gaa n'okpuru edemede a ihe ọ bụla ị chere bụ ihe ga-kpatara na ndị mmadụ anaghị adị ọcha detuo ya ka iwe bụ onye ga-ekwuo kedu uru iwe ọkụ bara ihe a bụ ihe ndị ole anyị na-akụzi n'ụbọchị nke taa gaa n'okpuru ebe ahụ detuo ya ka ndị ọzọ wee mụta aga m na nke ụmụ nwaanyị biko ọ bụghị ite sọnsọ lipstik n'ọnụ were ofu ihe na-acha sọnsọ red wee tejucha n'ọnụ maọbụ nke na-acha pink were kwuo n'ọnụ ikpochicha ya were iyering ọla ntị nke na-emetụ n'ala deba iyere anyị mbọ aka gị ahara otu a idebere anyị aka otu a ka agụ na-ede mgbada ọhịa ka eji ene slay queen atọpe gị afụ na even pantị gị dọkara arịa dọkasị ụmụ nwaanyị iwe n'ụlọ ịma ikwute okwu n'otu a na-ekwu ya n'ụdị pụrụ iche maka na ugwu unu karịrị nke anyị nwoke nwere ike ịgba ọtọ na-agagharị onye ole bupụrụ iru mana nwaanyị gba ọtọ mgbe ụfọdụ onye hụ ya otufu anya na-agba otu a ka Chukwu si kee unu mana a na-ekwute okwu n'otu a ma otu n'otu ọwụ na biko nagidenụ m mana m ga-ekwu ya dịka o si wee dị ka ndị ọzọ wee mụta ọ bụghị na ana m ekwu ya ka m kwugide onye na onye ọbụla mana ihe m na-akọwa bụ ụmụ nwaanyị oge unu ka o ruru ugbu a ana m asị unu nwaanyị mụnwa bụ mmadụ ana m ayọ unu ayọ maka na mụnwa m lechicha ga ihe na-asọ m oyi mgbe ụfọdụ ihe na-asọsi m oyi mfụghele nwaanyị ihe m na-ebugodo ụzọ akụ ya awụ ka o si wee dịrị ọcha ọkwa ihe m na-ada elewe mgbe ụfọdụ eziokwu na asị ihu na-ebu ụzọ eri abụghị ndị echicha anya ụmụ nwaanyị fụchicha ihe niile mgbe ịtọpe ya ọ bụrụ nọnsensị ị na-ele na brezi mkpọ ya bra eme baptizim brezi ya ị na-ele brezi ya asabeghị ya amaghị m afọ ole asadebere o were kwue otu ahụ were hazie onwe ya chọta ofu akwa ogoro ọfụ were tii n'ahụ were mere makwa ndị anyị mere aka otu a chakoloko na-agagharị ọbọgwụ na-efegharị ọdụ kpaka mana ụmụ nwoke na-eme mgbe ụfọdụ ha hụ ọnwe nwaanyị eji ahụtụcha ha tọpụ akwa otu a lee ya anya ha si ya gaba were ego kwụọ ya ụgwọ si ya jebe unu ma maka nke ahụ ụmụ nwoke na-eme mgbe ụfọdụ ha ebute ofu nwaanyị akpọọ ya kpọdebe ya nso kpọọ ya ojibuchicha akwa ka ha mee ihe arụrụ a na nwa ọhịa arụrụ a ka anyị na-akpọ ya ka eme ihe o lechicha ya anya ike agwụ ya ọsị oke nne agbọgo gị jere were ego ụna na ike adịghịzi m aṅụrụ m mmanya ọ naba akwa na unu gbakpanyere n'onwe unu ụmụ nwaanyị mgbe ụfọdụ ana m asị ịmakwa mgbe ụfọdụ nwoke nwere ike imerie na-aghara ya anya nwoke nwere ike ịṅụcha mmiri tọgbọ n'iro eleghara ya anya na-aga mana nwaanyị ịṅụchicha mmiri gbaa onwe ya ọtọ tọgbọ n'iro okunu mana nke ya dị iche ahụ unu dị ka ahụ ọlaedo ahụ unu unu amaghị ka Chukwu si wee kuo ahụ unu niile ugogbe ihe niile na unu ahụ ya mere nwoke na nwunye nwere ike ịkwụ na aga ọhụ nwaanyị ọzọ ọ tụgharịa gbugharịwa na-ene ya nwaanyị otu akwa ka ọ dị gị nwa nwunye onye ahụ ka nwoke ọzọ na-elekwe gị nwa ọ na-ele gị gịnị meziri na ebe ahụ ihe ahụ na-ebute unu ebe nwoke ji ene unu kedu ihe mere unu ejighị edesa ya ọcha ụfọdụ nwaanyị nwere ike ịga mmụọ mamịrị hapụ ya otu ahụ jewara ha na-akwado onwe ha akwado akpa ahụ ụmụ nwaanyị na-ebu gịnị na-anọ n'ime ya kwado onwe gị akwado ị na-apụta ebe kwado onwe gị hazie onwe gị ọfụma
n'otu ọnwụ o si na dị nwoke ịdị mmadụ ọwụsọm ịdị mmadụ nwa ana m asa ajọ oyi nlegharị ga lekwuru ihe mụ achọ n'ime ya nwanne si ebe a nyere m efe ụdịrị mmadụ nka m na-ekwu maka na ana m ekwu nke m na-ekwu ya hoo ha ya mere m ji aya unu ụmụ nwaanyị ọ bụrụ naanị ite ihe a n'ọnụ ụfọdụ na-eme ha teta ụra ụtụtụ ebidogoro mekọp ha ebidogoro ịhazi onwe ha iru ha ebidogoro ịhazi onwe atabeghị atụ ụfọdụ na-eme ha kulite dị n'enu akwa nga na-eju ha ahụ dijucha afọ mgbe ọbụla Cynthia ji wee kpọọ Cynthia baby where are you? I'm coming. Ojije nza ọtabe ha o nwere ike ọba na ha wo ọwụpụsị mmiri ọta atụ okwu otu a ụmụ nnụnụ a na-anwụsị ụmụ nnụnụ na-elu nkwụ a na-anwụ oju ka atụ oke afọ nwaanyị ọma nnọọ jee n'okpuru edemede ị ga-afụ ihe ndị ọzọ na-ede ajụjụ anyị n'ụbọchị nke taa anyị ji ajụjụ were bịa kedu uru iwe ọkụ bara gịnị kpatara kedu uru iwe ọkụ bara bụ ajụjụ izizi anyị jụrụ ọ bụrụ na ị gaa ihe ọbụla bụ uche gị ichere uru iwe ọkụ bara ọ bụrụ na ọ bara uru dee ya n'okpuru ebe akwụkwọ na ọ baghị uru gaa n'okpuru edemede abaa ya dee ya detuo ya ndị ọzọ pụta ha gụọ ya ha ga-afụ na ọ bụrụ na uru dị ya ha ga-afụkwa ihe mere uru ji dịrị ya ọkwa na uru adịghị ya iwe ọkụ ka m na-ekwu ada m ekwu okwu iwe dị iche na iwe ọkụ ọkwanụ na uru dị na ya gaa n'okpuru ebe ahụ dee ya onye pụtakwa ọhụ ihe dị n'ime ya ọzọ dịka ibe ya wụrụ nke ịbụọ wee bụrụ gịnị kpatara ndị mmadụ eji ha dị ọcha ọ bụrụ na ị ga ihe m na-ekwu gịnị kpatara ụmụ nwoke eji ha dị ọcha gịnị kpatara ụmụ nwaanyị eji ha dị ọcha ụfọdụ ka m na-ekwu ụfọdụ ụmụ nwaanyị mgbe m na-ekwu okwu ụmụ nwaanyị dị m ekwu okwu ụmụ nwaanyị niile o nwere ndị na-adị ọcha ifukwuo ha sef ifukwa na akpụ ahụ ha anya ịbụ na ọ dịghị ka gị hapụ nwunye gị chụwa ya mana iwe wen unu n'okwu m mana ana m ekwu okwu ka ị were ghọta ihe m na-akọwa ka ndị onye dị ọcha kwesịrị ịdị ya mere m ji asị gị nke ịtọ wee bụrụ okwu ndụmọdụ hapụ ogologo okwu gbaba mbọ ịnọ na nke Cynthia baby unu akọgide site n'ụtụtụ ruo n'efe onwe ihe unu matara ị ga-ana nwoke nke a na ya nke a na ya nakwasa ya nke ọzọ mana ana m abịagodo na nke a ka ekwuchagodo okwu mma ịdị ọcha onye ukwu ọ napụrụ dike ihe ọkpụ n'ọnụ atakata agbụọ odogwu asị gị gbọọ na eji bịa mmenye gị ya ugboro 3 ka mmenye gị ya ọ salutu ọ ya bere iji were onye isi ụgbọ Henry Ifeanyị mmadụ egaghị nnọọ ana m afụ gị nnọọ hinne dịka gị bụ onye na-abịa ugbu a asị gị leruo anya na mara ihe ndị ọzọ na-ede ma ọ bụrụ na ha na-ede gị bụ onye na-abịa ugbu a aka mbụkọ Maazị Obika na-edo esi m n'ụlọ ọrụ Ekwedasị Ike were na-ewetara unu ihe a n'okpuru Nnasụ Igbo TV gaa na YouTube anyị gaa ebe ahụ sọsọ ihe ị ga-emedebe anaghị akwụ ụgwọ na ya pịa kpakam ọrụ sọskraịbụ gaa n'elu bel ahụ klikie ya ihe ọbụla ihe anyị tinyere a ga-ewetara gị ozi ozugbo ọya ka anyị na-egwu a ga-ewetara gị ozi ozugbo ya mere m ji asị gị ịbụ onye na-abịa ugbu a onwe ihe ọzọ anyị na-ekwu okwu ya bụ naanị ndụmọdụ ka anyị ji ga na-adụ ya mgbe na mgbe ọbụla anyị na-ekwu eziokwu na nnọkọ onye ọbụla ọ metụtara nke anyị hụrụ na-ekwu ụfọdụ na-emetụtakwanụ m nke hụrụ na-ekwu ụfọdụ na-emetụ m mana mlechakwa anya m ekwupụ ya ka ndị ọzọ were mụta ihe uru iwe ọkụ bara ga-edetuo ya n'okpuru edemede a ọ bụrụ na ọ baghị uru dee ya ọ bakwana uru idee ya nke ịbụ gịnị kpatara ụmụ nwoke eji adị ọcha maọbụ ụfọdụ ụmụ nwoke eji adị ọcha na ụfọdụ ụmụ nwaanyị eji adị ọcha ọcha na-ekwu abụghị ọcha nke ime mkpụrụ obi maọbụ akparamagwa mba nke elu ahụ fisikal agaghị asa akwa asa ewere ihe kpukwu ya n'elu were ihe tee n'ọnụ hazie ya were urukububa nku nnụnụ wee kwee n'anya ịhazie iche na mgbe ilechicha ya tọsịsịa ihe niile na ya n'ime ọwụrụ fụ zero mbatụ ọwụrụ zero minus negative de zero nwa na-ekwusi ike mle ụdị nwaanyị ahụ jekwute ha
nyere m efe onwe ihe pasta ya mere m ji agwa gị bụ nwoke gị bụ nwaanyị gbaa mbọ na-ahazi onwe gị ọfụma ọ na-ebunite mmadụ elu adị m ekwu ya maka na o nwere ihe ọzọ biko kaba ahụ gbaa mbọ na-adị ọcha ị ga-eyi bọksa gị ha 1 week ị ka na-eyi ofu bọksa n'ukwu awara na-agbaṅụ nwaanyị ị ga-eyi pantị ị ga-eborote pantị n'aka Nkechi eborote na ọgala ha ọnụ ndị China mere ihe niile ọgala ha ọnụ ọ bụghị ego n'iyi n'ahụ ka a na-ele anya n'ọ ka isi wee yiri ya na Lagos nke mmagodo anya ebe mma ị gaa na Asụwani Bendan Select ọka nkụ nwoke ị gaa Yaba akụ ka Yaba ọka nkụ ị gaa na Balogun Market onwe ebe ị gaa oke na-adịghị igote ya sachasie ya ike ịhazie ya ọfụma sachasie ya ike Lolo Vivian nwanyị ọma nnọọ asị gị nnọọ Chukwu gọzie gị ịnọnyere anyị dịka anyị si ekwu ya asị m unu ihe anyị hụrụ anyị na-eme ebe a anyị anaghị egwu egwuregwu mana ihe anyị na-akọrọ unu ka o si wee dị onweghị ọzọ anyị ga na-enye unu na-abụghị otu anyị ga na-anwụ unu ya na ndụ gaa na YouTube anyị sọsọ ihe ị ga-emedebe sọskraịb ya ị gaghị ịsọskraịbụ ya Nnọkọ Asụsụ Igbo ịkpam ịsọskraịbụ go ya ka ị na-asọskraịbụ ya ka ị na-apịa bel ahụ aka ịpịa bel ihe ọbụla anyị mere anyị ga na-awụbatara gị kịta ka anyị si kwado na mbụ abụ ka anyị si kwado kịta ihe anyị kwado kịta nke ugbu a nke kịta ihe anyị kwadoro woo anyị chi ọkụ unu mana onye nwe onye isi anyị nọ na unu mana onye nwe onye isi anyị ọkwa ka anyị ji ike na-apụta otu ndị mmadụ asị na agwụgwọ ọgwụgwọ ihe ndị a niile ewe ebe a ịtọ ntọ na ọfụma nwanne ịhazi ebe ị na-edina ọfụma nwanne ịrahụ ọfụma ịrọ ezigbote nrọ mana igwu ya ka ọkụkọ ọzọ dị ka ibe ya na-ekwu okwu maka ịdị ọcha ahụ ebe ibi ụmụ nwanyị mgbe ụfọdụ ọkacha unu kedu ka ị ga-esi wee yie ihe niile ị ga-eyi n'ahụ apịkọọ ya o nwere ike ụfọdụ ọ na-awụ otu 50,000 naira mana aga ebe ibi efere iji ri nri since izuụka gara aga ka nọ n'ime washing basin gị ịdị ọcha ọ bụkwanụ na ofu onye sị gị ngwa Sinti baby ka erugodu na be gị izuzuru mebi unu aṅụgo ụmụ nwaanyị na-aṅụ ha kụziri ụmụ nwoke nke kịta izuzuru ṅụrụ na-aṅụ ọṅụchicha izuzuru kpọrọ ya unu ruo ole ofu akwa ebe a ole ofu akwa ebe ni ofu akwa nọ na Jericho nke ọzọ nọ na Damascus nke ọzọ nọ na New Jerusalem nke ọzọ nọrọ na Thessalonia ọkwa na ịdị ọcha ịbata ebe nwaanyị bi nsogbu adị esogoro wụrụ adịba ekwu okwu ndị nke nụrụ di a na-ekwugodo okwu ndị nke ụmụ agbọghọ anyị godo ịbata ebe nwaanyị bi single lady ị gaghị emezi onwe gị ọfụma ngwagwazi na imezibeghị ebe ibi ọfụma ofu rum ahụ ibi ọ bụ mgbe e tinyere gị na manshọn ka ị ga-eji wee hazie ya ọfụma o so na ịdị ọcha mana ka m ghara ịgafe oke tata m ga-egbu ya na nkenke na ụgbọ m na-akụpụzi akụpụ gị bụ onye na-ege m ntị ugbu a ụzọ ihe atọ ka anyị ji bịa ibu ọwụ ajụjụ nke atọ bụ ndụmọdụ nke mbụ bụ kedu uru iwe ọkụ bara gaa n'okpuru edemede a kọwara anyị ya na onye pụta ọgụrụ gị bụ onye nke ịbụọ wee bụrụ gịnị kpatara ụfọdụ anaghị adị ọcha ịsachasị ahụ ha ike ịkpụ ajị abụ ha ịhazi afọ ọnụ ha ịkpụ isi ha ma ọ bụ iyi bọsa 100 years nwaanyị gị bụ onye ga-eyi pantị na-yiri white brezi ma ọ bụ bra dịka unu si eme baptizim iyiri ya mebi ọ bụrụ white ya ahụ nke ọcha ilechicha akụkụ ya anya ọ na-asọ oyi ụmụ nwanyị kawa n'ahụ unu dị ebube kawa n'ahụ ndezie ya ọcha ọ na-akpọtakwana nwoke
unu dezie ya ọfụma ọ na-akpọta nwoke. Nke ọzọ wee idebe ọnụ gị ọfụma, saa eze, hazie ya ọfụma, ikwu okwu ka ndị mmụọ ghara ka ibunu ndị nọ n'ala ili ghara ikulitekwu n'ụra wee chụba gị ọsọ maka na ikwuru okwu ọnụ na-esikwu wee bụrụ na ịta ha atụ. Ọ bụrụ na ị nwere o nwere ọnụ isi nke na-agba ọrịa, jee ka ije gwọọ ya, jụọ ihe kpatara ya, a ga-ahaziri gị ya agwọọ ya, maka na ọwụ ihe a na-akpọ disgrace n'olu ihe a, ọ na-akparị mmadụ. Nke atọ ka m leba ya anya tupu ma wee gbapụ ya ọsọ. Hapụ ogologo okwu, gbaba mbọ. Ụmụ nwanyị na ụmụ nwoke, ụfọdụ ụmụ nwoke ga-eteta ụra ụtụtụ, ha nọ n'ebe a na-akpọ Free Leaders Association na vendor. Ị ga-achọ ihe ị ga-arụ mgbe ụfọdụ asị na ekwesịghị ịgụ ihe bụ isiokwu n'ụbọchị nke ụbọchị ahụ, maọbụ na mbelụsọ ma na-akwụ gị ụgwọ ya ka m ji asị gị chọọ ihe ị ga-eme. Nkịta adịghị mma ọnụnọ, ọkwana oke ịnọ nkịtị, ọka agbawo mbọ na-ebute mgbe ụfọdụ dịka akwụkwọ nsọ si gwa anyị na ebe esi ekpofu ahịhịa ka esi ebuli nwa ogbenye elu. Kedu ebe isi bidokwana ebido? Bidokwana ịgba mbọ efu ebe ọsọgodo na ọwụrụ na ọ naanị wibaro. Emeka onye agụrụ oyi nwoke ka ọ bụ mgbe anyị nọ na line na n'ọjọ, nwoke a bịagodo gbaa ọsọ ahịa na line anyị, omee ọfụma ya buru garantị ya trọk were na-eburu ndị mmadụ ma telivishọn onye go ọkwa. Otu a ka Emeka si wee megide. Emeka na-agwa gị ihe awụ ọgaranya ngada. Nsị gị mgbe ọ so anyị arahụ n'ụlọ na n'ebe a na-azụ ahịa na shop, ọ rahụ na nke onye ata, ọ rahụ na nke onye echi. Ebe a ka esi wee bulie ya elu. Emeka agụrụ ka anyị na-akpọ ya. Chọọ ofu ihe tinye aka. Ogodo na ị ga-efe efe, ị ga-eje Jeriko, ị ga-eje Japan, ị ga-eje Jerusalem, mana bidogoro n'ofu ebe. Chọọ ogodo ofu ihe, ogodo ebe ahụ ị na-achọ ije, ị mara na ụwa adịghị mfe, ụwa adịghị ofere, ịta ahụ mgbe ọbụla nke ukwu ji wee bịaba, ị mara ka ị ga-esi wee hazie ka ọ ghara ịbụ ịda n'elu mgbe ihe ukwu bịara ị na-akụsa ya ka o si sọọ gị. Bido chụọ ofu, hapụ ogologo okwu, gbaba mbọ. Ụmụ nwaanyị unu na-akụ na asịrị dị nke kịta, unu ofu nwoke na-agwa ya legodu ka ọ dị. Nne gị na nna gị eji nshishi oge anyị jigoro akụ asịrị. Chụọ ofu ihe ga-akpọwa n'ahịa, ogododo na egwusi pa na egwusi, gwa ya n'ahịa, gwa ndị mmadụ na ị na-ere egwusi, mee ya ka ọ dị iche. Ana m agwa gị nke bụ eziokwu, ị nwere ike isi ebe a na-akwụgodo ụgwọ ụmụ obere ụgwọ. Ọ ya mere unu ji adaba n'ọnwụnwa na-enweghị isi. Chọọ ofu ihe na-eme. Nwoke hụkwana gị ọsịkwa na nwa nke a na ịmakwa na mgbe ụfọdụ ụmụ nwoke na-elegodo ihe ị na-eme anya. Ọ bụrụ na ịmagburu onwe gị na mma, nwoke ọbụla nwere ike ịhụ gị nke kịta origoro gị enu rituo, ọ nweghị ihe o ji ga-eme. Mana ọ nwere ike ịfụ onye na-agba mbọ, o lekọta ya anya, ọ gawa, ọ na-agụ ya agụ. Sọsọgoro mgbe ahụ ọ na-agbagodo, ọ nọrọ n'ime ahịa. Ụfọdụ na-ebe ogo, ụfọdụ na-eme ihe soro nne ha na-agba mbọ. Ụmụ akwụkwọ ha lọta akwụkwọ lọta, ha gaa n'ime ahịa soro nne ha na-ebe ogo a na-ere igo ogo. Ịchọ ka ebere gị ebe ya beturo gị ya, kwụọrọ gị ihe ha chọkwara na ịma. Ọ ebe ha nne ha na nna ha si eweta ego eji azụ ha n'ụlọ akwụkwọ. Ị kwụrụ n'ụzọ na-eme aka otu a, ifetuo ifu jipu nke a, esi no ifu ofu golf na-abịa, esi this is not for me, I reject it. Onye nke ahụ gafee, ifu ofu venza na-abịa, ifetuo onye ahụ magoro gị elu, oru echi niile isi ga nọrọ ebe ara ga-ebere ya were mere ofu ihe, ọ bụrụ ihe iji ogologo akpịrị wee metere onwe gị. Chọọ ofu ihe na-eme na akpụrị, gbaa mbọ kwere na-akwụgosi ụmụ obere ihe dị ara gị. Ogoro na ọ naanịgodo sọnsọgodo rie ekwentị ka ijigodo ya, maka na ụmụ nwoke agaghị emere gị ụmụ ịnyanga. Ụmụ nwoke agaghị emere gị oke ịnyanga. Kaba ahụ, o nwere ebe ahụ ụfọdụ nwere ike ịgafete isi nwa ofu oyi nwoke a na-asị nwanne otu a nwa ha dị si ọnya ka ọkpọ nwa ịhazie ya ọfụma na ya ego ka e were mee biznes, ị ga-afụ na ego ga-apụta. Onye a ka a na-ekwu okwu ịgba mbọ, hapụ ogologo asị. Agata Ifeọma nwaanyị ọma anọ. Kedu maka ejima gị Agata Azụma? Kedu maka ejima gị nọ nwaanyị ọma?
gaa n'okpuru edemede anyị gwa anyị ihe ị chere bụ kedu uru iwe ọkụ bara ya ka anyị ji wee bịa n'ụbọchị nke taa ya na gịnị kpatara ụfọdụ ụmụ nwaanyị anaghị adị ọcha ụfọdụ ụmụ nwaanyị na ụfọdụ ụmụ nwoke ejighị adị ọcha ọcha na-ekwu abụghị ọcha nke ime mkpụrụ obi ọ bụghị ọcha nke ha ana m ekwu physical appearance ha mebi asaghị ahụ ọfụma asaghị ihe a ha ewere ihe tejuo n'ọnụ pụta na-anyaka ya ụmụ nwoke n'ọnụ si ha na-ana na nsusu ya wee bụrụ ya ka m ji agwa unu n'ụbọchị nke taa hapụ ogologo akụkọ hapụ asịrị chọọ ofu ihe na Baịbụl mekwara ka anyị mara na onye ọbụla nọ nkịtị ekwensu ji ya akwara ngwa ọrụ an idle man is a devil's workshop ọhịa gwara anyị gbakọ ọnụ maọbụ eziokwu Ugochukwu nwa afọ odogwu ịbịa ha ọsịsọ tata ka o si ada n'ogbe gị kedu ka o si ada n'ogbe gị nnọọ nwaanyị nnọọ nwoke ọma nnọọ anyị ma onye Igbo ị na-enye nsogbu n'ihu akụkọ nwanne alagịrị m gị ọfụma ị na-ekwu ya gị ka o si dịrị gị nwanne isiokwu anyị n'ụbọchị nke taa bụ ihe ọzọ anyị ji ajụjụ wee bịa ajụjụ nke izizi wee bụrụ kedu uru iwe ọkụ bara kedu uru iwe ọkụ bara ọya nke izizi gaa n'okpuru ebe ahụ wee dere anyị ihe ị chere bụ uru iwe ọkụ bara nke abụọ wee bụrụ gịnị kpatara ụfọdụ ụmụ nwoke ejighị adị ọcha ejighị asachasị ahụ ha ike ejighị ata atụ ọfụma maọbụ ejighị ahazi onwe ha kpụọ afụ ọnụ ha maọbụ debe isi ha ọcha maọbụ saa bọksa ha mmiri nọrọ n'ahụ ha ọ bụrụ 100 years ha achọghị ịma ọ nọ n'ahụ ha wee ka tupu wee na-agbanwe ya Imachius eze tagin Imachius odogwu tagin isi ka ịpụta nke tata nna ọkwa tata bụ izizi m na-ahụ gị n'ikuku nna m ịbịa mgbe eji ngwugwo ompa nnọọ nwoke ọma nnọọ anyị ji ajụjụ wee bịa gaa n'okpuru ogolo ebe ahụ wee dere anya gịnị ka ị chere bụ iwe ọkụ o nwere uru ọ bara kedu uru iwe ọkụ bara detuori anyị ndị na-anọghị ya hapụta ha nụrụ ya ha ghọta ihe a na-ekwu okwu ya ọzọ dịka ibe ya wee bụrụ gịnị kpatara ụfọdụ ụmụ nwoke ejighị adị ọcha maọbụ ụmụ nwaanyị ndekwu ụmụ agbọghọ amaghị maka ndị nke lugoro di maka amaghị mma ọzọ dịka ọzọkwa dị mgbe ụfọdụ ụmụ nwaanyị anyị ndị lụrụ di na-amụ nwa biko na unu mụọ nwa ọ bụrụ na unu mgbe unu lụrụ di na-ahapụ onwe n'aka unu etiwara vum biko lezina n'ọnwụ n'anya nọ biko unu mụọ nwa kaba na ahụ unu makwa na ụmụ nwaanyị na-agakwu n'road walk ka anyị were kipuo fit ọ bụghị ịmụọ nke bụ mụọ nke bụ ịdọrọ ka dọrati ihe tọrọ enyi anyị mana ọ nwere ndị nwere ahụ ibu eziokwu mana ihe ọsọ sikwenu mgbe ụfọdụ ịdọrọ mgbe ụfọdụ unu mụọ nwa na-emezikwe n'onwe unu ọfụma ọ ga-emekwukwe di unu hụkwa unu otu a ọ dị nnọọ ka ọ bụ tata ka ọ ka nụtara unu ụmụ nwaanyị ndị nụrụ di ndị na-amụ nwa unu nwee nke a asị m ka m tụpenye unu nke a chọrọ m ikwu ebe unu dị maka na anụbeghị nwaanyị mana emeghị ekwu maka anụbeghị nwaanyị maghị egwu unu okwu mgbe ụfọdụ kwa unu ụmụ nwaanyị ndị lụrụ di a mụta nwa mgbe ụfọdụ ọ nweghị ike sọnsọ akwa n'obi na-awụgharị na public yard niile mgbe ụfọdụ hazikwe n'ahịa ka nwoke mmadụ legharịkwuo anya na-akpagharị unu agaghị eyi ihe n'ime were akwa ma n'obi ọ kwado na akwa ahụ mee mistake maka na o mego m n'ihu ama m ka nwaanyị ga-esi gba onwe ya ọtọ ihe na-aga na-emekwu mụnwa awụghị mụnwa gba ọtọ kedu ihe dị unu na-eme anyị intimidate dị egwu wute ahụ ọtọ unu nwaanyị mmadụ ga-ama akwa n'obi onwe ihe ọzọ yi n'ime gaa na wel ga-esete mmiri akwa kwum wepụ nwa na-esekwu mmiri hapụ ya gbawara jijezie onwe m ka m ghara ịfụkwa anya ka ghara ị ga-aga afụkwa anya ihe a ọwụrụ ya nụ biko mgbe ụfọdụ unu mụchaa nwa mezie n'onwe unu ọfụma ka mgbe ụfọdụ di unu lee anya ka ọ ghara ịwụ olu echi niile esi na di gị na-agba n'iro mgbe ụfọdụ mekwe na di gị attract mee ya ka odogwu ya kwụrụ ọtọ kwutusef ka ọ na-akwụ ọtọ mgbe niile Ogechukwu a na-eme Ogechukwu a mere nwaanyị ọma nnọọ
nnọọ nwaanyị ọma, nnọọ hinne. Ụmụ nwaanyị ndị lụrụ di gị, unu onwe nke a meenụ ka unu dịrịkwu ọcha n'ọnwa unu. Hazienụ unu mara ihe a na-eme di unu. O ji ahụ ya ji eme gwomgwom. Unu akaba ahụ. Ọ bụrụ na ị mụrụ nwa, anyị ma na ịmụ nwa dị mma. Unu mụọ nwa na ahụ unu na-apụ, ọ na-adị iche na nke onye na-amụbeghị nwa. Mana ụkwụrụ ụmụ nwaanyị eji ha mụọ nwa ahụ akakpaka ọnụ ka ọ na-ahụ na-eme ụmụ ụfọdụ ihe. Ndị nwere ahụ ibu mentenu ibu gị ka ọ ghara ịwụ zigzag. Onye nke dịkwanụ ka eriri kaba ahụ menten ya yo eriri line ka ọ ghara ịdị ka shandi lekpa shandi. So ya ka m ji ayị unu, ana m abịa na mmechi n'ụbọchị nke tata. Gaa n'okpuru ya bụ edemede, ana m ayị onye ọbụla gaa n'okpuru ya bụ edemede gwa anyị isiokwu anyị n'ụbọchị nke tata. Enweghị ọzọ ajụjụ ka anyị ji bịa, ajụjụ abụọ n'ofu ndụmọdụ. Nke mbụ bụ kedu uru iwe ọkụ bara? Gaa n'okpuru edemede a detuo ya, onye ọzọ pụta ọ gụọ ya mara ihe i kwuru na ya. Gaa n'okpuru edemede a jụkwa nke ịbụọ wee bụrụ gịnị kpatara ụfọdụ ụmụ nwoke ejighị adị ọcha. Ọcha m na-ekwu okwu abụghị ọcha nke ime mkpụrụ obi, physical appearance, anaghị adị ọcha saha onwe ha mmiri. Gịnị kpatara ụfọdụ ụmụ nwaanyị ejikwughị n'onwe ha adịkwu ọcha, ma ndị lụrụ di ma ndị na-alụbeghị di? Anyị nwa mmụta ka anyị na-amụ ya n'ụbọchị nke tata. Iwe nwere onye ọbụla n'okwu m dịka nsi wee kwuo ya, ma ọ bụ na ka nsi wee kpọọ okwu aha, mana ọkwanụ ka o si wee dị ka a ga na-ekwe. Mana ewu na-ekpuchie ya otu a, ihe a na-emebiwaga. Ana m ahụkwa n'ụzọ anyị, ọkacha anyị nwa ụmụ nwoke, ebe ụmụ nwaanyị nọ na anyị na-ahụ ụzọ, ụmụ nwaanyị na-ahụkwa n'ụzọ n'ebe anyị nọ. O wee bụrụ ya nwere m ji arịọ ka gị nwa bụ nwaanyị na ịdị ọcha kaba ahụ dịrị ọcha. Gị bụ nwaanyị ka na-achụ nwoke, o nwekwa na ụfọdụ ihe ụmụ nwoke na-ele anya n'ahụ wee na-eme anabata mmadụ. Ụfọdụ nwere ike were anya mmanya rigoro nwaanyị enu mee ihe dị ya mma, o jewara ọcha, ọ maghị ike nke ọzọ. Mana ụfọdụ anya ha kwụ ọtọ, hụ gị ha elema gị elema. Ụdị mmadụ m ilelecha gị mgbe ọ nwere iji yipụsie ngwongwo gị, enyi ya ka m kwuo egbuwa yipụcha ngwongwo gị, m hụ kpaka m ọ bụrụ na o ruru unyi ma bra o ma pantị nwa o, nwanne nyere m efe dị. Ana m ekwu nke bụ eziokwu, kaba na ahụ na-eme ya. Ụfọdụ ji ya agharịpụ n'ụzọ, si leave that girl no dey baff. Agwa gị ya, onye ọzọ aga ya wee bụrụ abịaghị m ikwugide onye na onye ọbụla, kama na ọkwanụ mmụta ka anyị ji eme ihe ndị a na-ekwu. O sokwenụ wee bara m, ọ bụghị naanị gị, mụ na onwe m adịghị m perfect dịka ndị oyibo si wee kwu. Abụ m kacha wee mara, mana anụta karịa eze, dịka eze gwọrọ agwọ. Mana eze agwọghị ya na ọ na-anụtara wee gwa ya. Ogechukwu nwaanyị ọma, nnọọ nwunye onye isi m. A sị na nwunye onye isi bụ onye isi, ngwa tụale sọsọ ịbụọ ka m enye gị. Ana m enye onye isi ịtọ, ngwa tụale. Nwaanyị ọma ka eke ụmụazị mere. Onye isi biko ị na-agbakwa nwaanyị a mmiri ọkụ ọfụma dị, kasị hapụrụ ya n'ụlọ mmiri ọkụ nke amabeghị ya na krismas, ma gokwe ya. Ana m ajụ gị onye isi gị ka m na-agwa. Nnọọ nwaanyị ọma. So ya mere m ji ekwu, biko onye ukwu na onye nta kaba na ahụ, gaa n'okpuru edemede dịka m si wee kwuo ya, detuo ya. Kedu uru iwe ọkụ bara? Gịnị kpatara ụfọdụ ụmụ nwoke ejighị adị ọcha, saa ahụ, hapụ bọksa ha for 10 years n'ukwu ha, ọtaracha taa akị na-ayọ biko mbụ bọksa. Ụmụ nwaanyị ofu ihe ahụ, gịnị mere bra unu ga-adọkachicha unu, ewere pin budochicha ya, mechicha ihe niile, ọ na-esipụ ihe ndị a niile. Kaba na ahụ onye ọbụla, oge nwa nwaanyị onye mụgoro nwa, onye kaba ahụ na-eme di gị ka ahụ ya na-akwụrụ ọtọ mgbe niile. O sokwa enye aka, nwoke agaghị agba n'iro. Kaba ahụ meziere ya onwe gị. Ọ bụghị onye mụọ nwa ma ọ bụ ịbịa na ezinụlọ na public yard, ma ọ dịka esikwu ịma akwa n'obi, ị gaghị eyi ihe n'ime, gaa na ị na-esere mmiri. Nwanne kwụsịnụ ihe nọnsensị ya. Ọsọgoro ya gị nọrọ na be gị, asị ga ama na akwa n'obi, mana ọ nwere mgbe ejikwa na-eme ihe niile, ọ nweghị eche ịpụta. Maọbụ nwa gị na-achọ ime ihe ọzọ, ikudo akwa n'obi, ma akwa n'obi, nke mgbe akpara iyihi, nke mgbada iyihi, ịchụ nwa gị echu ya ọsọ gidigidi, okwu kpọkwana gị ihe niile gasa nkọ. Ihe nwa nwoke ji eme ngala ọfụkwuo ya, ụwa niile afụkwuo ya. Mgbe ụwa fụrụ ọtọ gị, nwanne nwezi ihe ọzọ a na-akọ. Hapụ na akwa onye dara ada ụbọchị a nwunye ya gbara onwe ya ọtọ n'ihu ahịa.
akwụkwọ otu ahụ isi wee daa aka ga-esi wee kwuo ya kaba n'ahụ biko na-emenụ ka nwunye unu di unu na-emenụ ka di unu ghọta na unu kakwu n'egwu na-akọwara na di unu na ihe ahụ unu ha cheje n'iro na unu ka nwere ya unu kakwu chinchin na ịmụrụ nwa emeghe gị ka ị ghara ịdị ihe ndị oyibo na-akpọ seksi anyị nọ agba ọhụrụ ka anyị nọzi na ugbu a ọrụ na agba ochie nke a dị iche dịka chi na-efo ihe a na-efokpo ya n'elu a na-amụtakwu wee na-aga agbodike nna m ana m ekene gị ịbịakazi ile etiti ụbọchị nke taata ha nwaanyị Ghana nnọọ nwaanyị ọma nnọọ biko na nkenke ana m ekene onye ukwu na onye nta aka m bụkwa maazị Obika Anedo ọnwa na nnọkọ asụsụ Igbo ezi afa ka ego ọzọkwa ogene na-asụ Igbo nwanne ọka bụkwa m ofu onye ahụ adị m asị unu daalụkwanụ daalụsi n'ike ọ bụrụ na gị nwa sọskraịbụ be jee na YouTube anyị bịa kpam sọskraịbụ ihe niile anyị metere ma nke anyị mere na Owerri ma nke ọzọkwa anyị ka na-eme ọtụtụ ihe ka na-abịa jee ebe ahụ ị ga na-elele ya gị bụ onye so ma ụfọdụ ihe ị gaa ebe ahụ ị ga-afụ ihe ndị mere ị ga-afụkwu ka isi ịchịkwuo obere ọchị gbasara maka ihe ị mere na ya ebe ahụ ka ị ga-anọ wee fụkwuo onwe gị echi ọchị si ọmụọ mechara ihe a ọmụọ ji anya mmanya wee mee nke a lakidesa bụ na Obinna ha ji bọtụrụ na-akụ ụwa niile na-akụrụ ha aka nwanne onwe ihe dịka ya obi aṅụrị ịga ebe ahụ efukwuo ya echikwuo ọchị ọzọ mgbe ụfọdụ itinye egwu ịkpọrọ ihe ndị a niile dịkwana mma gaa ebe ahụ ịpịa ya kpam sọskraịbụ ịga na nnọkọ asụsụ Igbo ebe a ka anyị nwere TV anyị obere oge na-asụ Igbo n'okpuru na-asụ Igbo TV ka ị nọ na-enene ihe ndị a nwa obere oge ihe niile na-abịa n'anya ya ọzọ m chọrọ ịyọ gị bụ biko gị bụ nwoke gị bụ nwaanyị ị chọrọ isonyere ndị ụlọ ọrụ ekwedasị ike were na-ahazi ihe ụdịrị ihe anyị na-eme maọbụ ide izuụka ọbụla ede ihe gbasara ekwedasị ike nwanne bịa na Igbo ozi Obika Anedo maọbụ na ịga Igbo ozi ekwedasị ike denye ya ọ bụrụ na ọzọ ha kpọtụrụ Ogechukwu Vivian ewe onye nke anyị maọbụ ịkpọtụrụ mụnwa bụ Obika Anedo si anyị na ị chọrọ iso ka anyị sokwere ya na-eme ihe a ka ọ ghọọ ihe nwanne ihe ịhụrụ anyị na-eme anyị anaghị egwu egwuregwu ige ntị ọfụma n'etiti ihe nkwugheri a na-amụta ihe mgbe ụfọdụ onye aṅụrụma onye ṅụrụ ihe na-ekwugheri ndị ma ihe a na-amụta okwu n'ime ya mere m ji asị gị bụ nwoke gị bụ nwaanyị ajụjụ anyị n'okwu anyị n'ụbọchị nke taa bụ kedu uru iwe ọkụ bara ya na kedu ihe kpatara ụfọdụ ụmụ nwaanyị eji adị ọcha ma nwoke ma nwaanyị gịnị kpatara ụfọdụ ha ji ha asa ahụ ha ji ahapụ onwe ha anaghị adị ọcha ya mere m ji arịọ unu n'ụbọchị nketa gaa n'okpuru edemede a detuo ihe ọbụla ị chere na ya nwaanyị ọma nnọọ nwaanyị ọma ana m ekele gị Dorati Adanne Abani nnọọ nwaanyị ọma nnọọ o tegokwa ana m eme isi gị dịka ndị oyibo kwuru si anya gị na-eme m biko gbatụ nata bịa etiri anyị ọnụ n'okwu mgbe ụfọdụ nwere okwu ị na-ada ekwuwe ị na-ada edewe na-aba m n'ụmị mana mgbe ụfọdụ ndị mmadụ na-ekwu okwu ịma ahụ na a na-afụ gị mgbe ị chọziri onye ahụ ịfụhụzi ya ka ị ga-eji mara na ọ bara uru mma abịa na njedebe n'ụbọchị nke taata gị bụ nwoke gị bụ nwaanyị gaa na nnọkọ asụsụ Igbo YouTube channel pịa ya subscribe ị ga-afụ na anyị nọ n'egwu ị ga-afụ ihe ndị niile anyị mere o nwere ike ọ dịghị mma ị na-eche ka ọ ghara ịdị ka nke ndị BBC nwanne anyị ga-akarị mgbe na-adịghị anya n'ọnwa tupu afọ a na-agwụ BBC ga-anọ anyị n'azụ BBC Igbo ga-anọ anyị n'azụ anyị abịaghị ebe a bịa akọ iri BBC Igbo tupu afọ a na-agwụ detuo ya BBC Igbo ga-anọ anyị n'azụ ọ bụrụ na enwere CNN na online ka m na-ekwu adịbekwu okwu nke broadcasting channel enwe ya na ahịa dịka Aljazeera na ụmụnne mba ana m ekwu okwu nke online na YouTube na Facebook BBC ga-anọ anyị n'azụ maka na anyị bụ onye Igbo ndị BBC ụfọdụ n'ime ha na-asụ Igbo ọfụma ị na-afụ ha na-ajụ ajụjụ ejiri ngili Igbo were na-ajụ mmadụ ajụ mana anyị nwa na-ejere na ntọala maka na anyị bụ onye Igbo nwanne nke a bụ nke gị na nnọkọ asụsụ Igbo n'obodo Kingdom ịmaghị onye isi anyị onye isi ụgbọ ọ dị nkenke na-eme ire gaa jụọ ya ya nwabụ onye haziri ọnọdụ a o ji aga n'ụbọchị nketa
ana m ekene onye ukwu na-ekene onye nta. Chukwu gozie unu niile, unu bụ ndị ka na-abịa abịa dịka sikwu. Gịnị kedu uru uwe ọkụ bara? Gịnị kpatara ụfọdụ ụmụ nwoke na ụfọdụ ụmụ nwaanyị eji ha dị ọcha, eji ha asa ahụ, eji ha asa akwa, eji ha na-eru unyi, ma ndị lụrụ di ma ndị alụghị di? Gaa na ya. Ha Mary Jane nwaanyị ọma, kịta ka iji abịa. Aga m agba gị akwụkwọ, aga m agba gị akwụkwọ, aga m agba gị akwụkwọ. Ji Mary Jane gị ka m na-ekwu, nwunye Igwe. Aga m agba gị akwụkwọ. Ị bịara late, bịaghị ọsịsọ taa, bịaghị ọsịsọ. Dịka m si ekwu ya, ka m Maazị Obika Obika dị ọnwa nnọkọ asụsụ Igbo, ezi afa ka ego, ogene na-asụ Igbo. Ana m asị unu, onye ọbụla ga-arahụ ụra ka arahụọ ka etete n'udo. Anyị ga-arahụ ka ụmụaka wee tete ka okenye. Chinchin. Udo dịrị onye ukwu na onye nta. N'aha onye isi anyị bụ Henry Ifeanyị Mmadụeke ka m ji na-ekene onye ukwu na onye nta. Ana m echefukwa nwaanyị ọma bụ Ogechukwu Vivian, onye mụ na ya kwu wee na-arụ ọrụ na Ekwedasi Ike, n'ụlọ ọrụ Ekwedasi Ike ka anyị si na-ewetara unu ihe a n'okpuru Nnasị Igbo TV ka anyị si na-ewetara mgbe na-adịghị anya. Unu ga-afụ na anyị nwere ngwugwu atọbeghị atọ. Udo dịrị onye ukwu, udo dịrị onye nta. Ka emesịanụ, ana m egbuchapụrụ unu nke mbụ, nke ịbụọ, nke atọ. Ya dịrị unu na mma.